When Mokimona Jaleria Belibuli, what Jaleria Belibuli, Chemuka, Koyidite, what did you borrow? Kurungan on Kurunga, Mokanagua to Lelu, Tichario, in Anakuto Jari, Okinakan Krabi, but the Badu Nujumo, Okanabatosu Netuniga Norua, Ujumisi, Urban Madicano below here, Maniga Jaka, Mamunja, Madicano below here, the Mona Wakamoku, Euchimdai. Yes, I were made yes. Isuochi no overseas. Yes. Echefuela tata ọ na-abalị ise n'ime ọnwa iri n'afọ puku abụọ na iri na anyị nwere ide ya so oge na-agala ha ka mmiri ite ọ Palichie ije woliwe ọ dịkwa na otu si wee chee ya ọ dị m ka ị gafeela ogugo iri adawe ya sie ọ ụmụaka ka ihe a dịara nna lele mkpụma ya mkpa na-eme oyicha adị akakwana ịka na-egbu ọmara nna m ka m jawa ichie nna m ichie nna m asị m kwuo masị gị lọta azụ mba na aka m kwụ n'ụkwụ m abụọ nka kwụ n'ụkwụ m abụọ nwere na-eme ka m bịaruo nna m niile wesi ichie bịa ichie ihe kwuru ekwu ihe ahụ maka mụ na nwa gị nwoke adịka ọnwa ihe ga-eme nna ya agaghị adị m obi mma hapụ na ha bụ ihe anyị na-eme ụmụaka ahụ ihe ga-adali ya na-ekwupụ gị ị makwara onye isi anyị Prince of Agbobaland Prince of Agbobaland Prince Romanus Cages nke na oversee from Agbobaland anwụle na ya onye isi anyị mana ichie ihe ọ na-eme ahụ maka ma n'olu nkorobịa nọ ihe ọ na-eme buru ibu mana ikwesịghị ije dabe ya mama aga m agwa gị isi m chere na m ga-aja ebe a isi m na m abịa aja mma atụwa gị isi kpọrọ m n'ụzọ ka m gaa ebe m na-aza ihe na ichie gwagawanụ agawala m aha ahịa kwuru okwu ya kele m yes I my man rien kwezron ya ma berun ọrụ na anụ ụlọ ya nwanne unu nwoke ube Jehova eji ya mọji nwanne iso unu mara agha gbara ma ya anaghị eri nwa ngwụrụ na ndị ụka akpara akpa eji isi ekwe alụdị nwaanyị ala